asịrị oje njavia jọ nye elikwu n'ive asị ezili ụtụtụ ama njavia mana nke ewu na ndị eli adakpodogo m ebe chimu na-echere m ọ bara uru na mụ na-echegbu onwe m okwu m amụ anya pastọ kedu achọ m ngo ebe biko ihe ego ebe kọm livive na-eli nchọ na igo ọ na-ajụ mama ya ego ihe ego ebe kọm livive na-eli ọzọ gbara ọga ebe anyị enye gị achọ m akwa nke ndụ nke esiri esi ka nchọta akpa akwa nwe pekezi akwa pidgin ka ị na-ele akwa nwe peke ọ na-enene m a sị gị nye m akwa okenye m akwa pidgin ihe echeghị nke gị ike eje yi akwa nke ọ bụ na ị na-eyi akwa sị m akwa pidgin customers are always right ọ na-asị m ọbụna mkpali ị na-adụkwa right ọ bụkwa na shop m onye na-akwalụ m gwa ya na shop ọsị m customers are always right amazi m ihe mmego Oliver like ka mmego si na shop m pụọ fọm dị wole kwulo na-ele abịa ọ bụ ka imegide ụlọ ụka da ministry ya dago shop ụka ya dakwu ekwuola nke iji bịara ebe si na shop m adago onye kpịara m ngwa bịa na shop si na shop m adago anụmanụ si na shop m pụọ mmadụ afọ ịbụla akwa mmadụ lechi m na ịbụla akwa ilechi m ewu akwa pidgin ị nwere ọka ọ bụ na m nwere akwa ngwele ka m aka elechi anụmanụ ọgba aka atụju akpa live nsọ ibe na shop achụzi na ego ike abịanụ ka anyị kọva n'ọnụ bụ anụma mbọ ya ike na-abịa anụnwa mụ na iwere ike kpọọ ma chiefs na shop m na the pastor brother you are blessed take ime onwekwe onye na-eselu mụ na ya otu ifo bụ na ibitigo m cut off mark enigwe m na-ejegwu one way traffic nwere ebe a na branch ịghọtago mgbagbugodi today ma mgbagbuo mmadụ ebe a today nke a eje enigwe maka gịnị enigwe ji m ụgwọ ọrụ ọma lụgoro ndị mmadụ ịghọtago onye ka nna agwa ibe abụrụ n'ibe nna ajụ ike n'ibe na-eselu onye gị na-afụ afụ onye nwere aka ọ na-afụ ka nna ajụkwanụ nwa chi ọbụbụ ife osi ebe a wee nke isi peteta anọ bịakwutere m sị m na ya chọrọ akwa nsị a brọda ọ nke esiri esi ka nke ndụ ọ sị m ma nke eghere eghe mba na n'ime ụlọ weta frying pan sachaba ka anyị teeli akwa nwoke mmadụ na-awachalụkwa m na mana akọwa na ere ete nwa akwa bie nsị a brọda eche m esi na-akwa ile ivo na nla ntị m tawai nkesa brọda oferego nke ịgba m ọlọ ọ tụkwasakwa m ya ọzọ ịghọtago otu igbo nwere onye ibe na-esele m na ya ibego na shop m sị m na ịchọrọ nnu anụnwa ego one nsị 15 naira isi m 30 mmasị ibiko n'oruru ndebe nnu ịnwekwa ike n'afọ orumete m n'obi ise brọda na chieta azụ nnu awelu itinye m ego nsị gị wa jide ego maka gịnị ije m na-eje bụ gịnị ije mbara n'igwe nyekwe m nnu m biko ejikwana m eme gịnị ịghọtago so o nwego na m enwegoro ya n'etin ịgwa m sị na m enwere ya na aṅala ka nchọtakwa m achọrọ m aṅala onwe ọsọ ji wụlụ ebe a onwere ọsọ ji wụlụ ebe ọ sị na m enwere aṅala ị na-ayị ala n'elu shop nke na Chikomba supermarket na-asị na m enwere aṅala nwa chi ọbụbọ ọ bụ na ekwesị ji kwalụ ngwa ụlọ bọkwa na shop m ma yisa ya ala na ọkwa onye okwu na ụka ka ebe aka masị ihe na-ese gịnị ya onye okwu na ụka na ebe iyi bịa shop na-eyi joggers na suit ụmụnna ya onye okwu na ụka ụmụnna ya onye okwu na ụka ọgbara Igbo ghalị ọgbara Hausa yalị ọgbara Yoruba yalị ọgbara ndị TV yalị onye gbara ndị ịjọ yalị idiot hey ndị ama mmakete jiri n'igwe ege anwụọrụ m ndị a iyi ọkwa nne ha gwa na ama nje n'igwe ege mgbala aka ife oyili na nkịtị na-abụ no problem